Yewa Igbo ndị ọma ndị ọma Igbo ndị ọma ndị ọma nị Igbo ndị ọma nọ na mba dị iche iche Igbo ndị ọma ndị ọma ekene m nwoke ekene m nwaanyị ekene m ọbụla bụ onye Igbo onye ibe ndị Igbo na-amasị onye omenala Igbo na-amasị amasị gị ọbụla ichili nke izere ebe ọbụla ị nọ ọ bụrụ time business ala anyị na this program ma meke mata na ife anyị na-eme ebe nwa bụ banyere njirimara Igbo anyị na-akọwa dị anyị bụ ndị Igbo ya ekpe ekpele na ndị Igbo ọbụla nwere nke ji amara ụwa so nyabi anyị na nyabi ụgbọ ego entertainment nwa na-akọwa maka ya amata ọmụta anyị nwa ta anyị bụrụ Uka Eke ta anyị nwa bụ ụka danyere n'ime eke anyị bụ Igbo na-eji emelisi ụbọchị anyị bụ Igbo na-eji eme ife niile ọ dịka Krismas na ala Igbo most especially ndị ọma mbala ya ka njepụta ka ya na-akọwa ya so unu nekwana anya na ụbụ na iwe dị iche dị na mụ na-akọwalụ na mbụ na ọ nwere dị chinsi aga megideze ndị mmụọ tinye ọnụ si ka emeghezie n'ụdị ọzọzọ n'ụdị pụrụ iche anyị pụtakwa n'ụdị na nụ na-agwa unu na ife na-emebe bụ ibe mmụọ na ọ bụrụ ihe mmadụ ya eti aka n'obi eti ka imebe nwe masa gị ka imebe dị gị n'obu ifuru so na akị na-esonye a na-asị gị na amaala gị mma ibe na-emeli Igbo ibe duwe gị ibe na-emeli Igbo ibe chebe gị ibe na-emeli Igbo ibe zọba gị bifo anyị bido ekpere taa anyị kọkwa obere akụkọ ka anyị kpọchala obere egwu ya edu anyị gaa nke ọtụtụ a na agbawe ọsọ bụ mmadụ dịka njin Igbo n'ive Igbo ka anyị na-eme n'ebe nwa kọkọwara anyị maka ibe ndị Igbo bụ njin Igbo nwa ivite na-esonyekwe ka na-esonye dịka na-eshi ya kwenye agwa gị ibe anyị na-emebe onwere anyị ji ata m ka anyị na-apasị ka anyị mekwa ka ụmụnna anyị ndị nọ n'ụzọ ụmụnna anyị ndị na-ekpeli ndị ichie ndị ọzọ makwale na anyị nwekwuru ndị ichie nke anyị nwekwuru ọka aka na abụ anyị nwekwa odogwu n'ahịa na abụ anyị ya bụ ndị ichie ndị mma aja anị obodo ọbụla nwere ya eburu na obodo na-ekere n'ụgbọgwụ ya bụ ka ị na-esonye asị m ya amalị gị mma ya adịrị gị na mma adịrị ezinụlọ gị mma ihe ọ bụla ị na-eme ya emetiri ya eri mgbachi agbachinere gị ntụcha tụchinere gị esụwa nna nke gị bụkwa nke dịrị ya na-akọgbuchiele gị ịmana nkọ ya na ya adachi ụzọ ka anyị banye obodo na-nwere ibe na-akọlụ obodo gemụ ntị n'olu ka nkọrọ ụnụ akụkọ maka ire ego na-eme ndị Igbo o mere mmụ Igbo bụ Igbo bụ ndị ọma kere bụ na ụlọ nweta na iru na chi Uka Eke were uwe ibe ọbụla ya nọ ka anyị tonu nzu eke ka anyị tonu nzu Uka Eke kpokwu arọbụna agụ gị ọ bụ na anọ n'ikpe ụta arọbụna agụ ya ka ọ tụọlịa nzu na chi eweruwo tụọrọ arọbụna agụgụ nzu ịnata ụka tụọlịa nzu ọ bụ na iyi abụ na atụlịa bifo ije ụka tụọlịa anya bifo ifụrụ n'ụlọ ụka mmadụ ejikwana nke chadoghị nke gị o mmadụ ejikwana nke mebie nke gị o ikwekwene ọ na-emerekwa eme omenala anyị ya dị omenala dị anyị nwa abịa ọ ya dịkwa anyị nwa ana ya bụ nke onye na-esonye anyị sị na omenala ka anyị na-emebe nwa aghọta o mere gịnị meziri njin Igbo ya sị akwanụ
Igbo ndị ọma na-ege m ntị, aga m n'ihe anyị na-eme n'ebe nwa bụ anyị na-akọwa maka omenala, anyị na-akọwa ka anyị bụ ndị Igbo ya ekpe ekpere, anyị na-akọwa ka anyị bụ ndị Igbo ya akpọ Okwuchukwu anyị, na anyị bụ ndị Igbo nwere ka anyị zakpọ Okwuchukwu anyị, o nwere usoro anyị zakpọ Okwuchukwu. Okwuchukwu ka everybody nọ na-ewere, mana anyị nwere ka anyị zakpọ nke anyị. So ibe ọbụla ị na-eme, otu ọbụla ị nọ, ibe ọbụla ị na-eme, nye emekwana gị ka ị gbapụta chi gị azụ, nye emekwana gị ka ị rapụ chi gị, nye emekwana gị ka ifilize na nke onye ọzọ bụ nyabụzi kpokoshie. Mgbọsị m pụtara ebe nwa na m gwara unu na njirimara Igbo unu na-ema na ibe nna asụ n'ebe nwa adara bụ ezi agụla otu agụla ere, ezi agụla otu bụ anyị ndị mmanya nya ka nna asụ n'ebe nwa nya bụ asụsụ nke m na nwa Imo na-eme ibe na-abụ skibo gosi gị na onye mara amara na anyị nne anya ndị Igbo be batakwa gị na nkwere na ibe na-abịa ka ọ na-asụ bụ disi nke ọ na-asụ oivụrụ so ọ rapụrụ nke ya mewe nke mmadụ. My brother, asụsụ gị agbazi na agbụ ya nye mezina gị bele na ibe a na-ebute ya anyị etu omenala anyị, ibe anyị etu ọrị ka anyị bụ omenala anyị, anyị mmadụ na-ekpeli nzu, mmadụ nweta nzu nweta ọjị asị na ibe atịtị asị na ọgwụ maka gịnị na amara ozi nke anyị na nke anyị na-apụzi anyị apụ n'aka. A na-ajụ ego ma ebe Igbo na-ajụ ego anyị belivuru na ego, ma ego bụ anyị ibe ọma ka ọ bụ gbalịo na-enye ogbu aṅụrị maka anyị yara iji maka ego ahụ n'ezi afilize na nke anyị abụrụzia mee onye lele nwanne ya maka ego dị baya onye ahụ n'igole onwere ya eme ka ọ tụrụ ọsụ na life nya bụ iji anyị na ndị ọcha na mbụ today. Anyị bụ ndị Igbo lele onwe anyị ka sị na anyị bụ Afrịka lele onwe anyị maka ego, mana mostly ndị Igbo so nya mere na ndị ọcha tụrụ ọsụrụ anyị onye ọbụla lele nwanne ya maka ego dị baya goli azụ onye golu nwanne gị anọ nwere ya eme ka ọ tụrụ ọsụ ọgụ ọ mana gị na oge bụ n'ibu ibu busu oivụrụ. So ka anyị nata na azụ ka anyị mara n'ebe anyị ụdị anyị na-achụ ego, anyị na-achụ ndị ego ka anyị na-emekwa ndị ya na ụdị anyị eji nwere mme hazi mmadụ bata na akpa anyị ọmala yes na ndị nwa nwere na amala onwe na amala njirimara ya amala ego omenala Igbo wee amala ka ihe n'iji n'ọbụla ọdịnala ihe ọbụla m na-eme na my life bụ ihe do all about omenala ọdịnala ndị nyabiwe nchọrọ nyabiwe nnidili ibe ndị ọzọ ihe na-akọrọ mmụọ bụrụ andromia arụnọ na ụka dị today mụ na ụka as a school as nchọ mbụla mụ ji ọka today bụ ka nje na niile ka nna amụta dị some preach nwa na-preach dị amejeria ka nwere ka ntuwo my own amejeria ka nwere n'ife awa na-akọ ka Chukwu eji nghata m ekpele amejeria na ife awa eji na ife awa na-akọ ka Chukwu eji nwee emele ife emele m mba mụ believe na nke mụ na njirimara nke mụ na ebe aka m esi na akpọku Chukwu alụ ọrụ m ọrụ ebe aka m esi na akpọku Chukwu aza m ekpele ebụrụ. So nke bụ onye Igbo na-esonye amasị gị ngị mala ebe isi ijigodechi gị gwuo egwu ịpụta mbọsị eke tụoluchi gị nzu elie ọjị ihe ọbụla ị na-eme nye stọpụ na gị ọ ngwalụ n'ibe mmụọ ka anyị na-eme ibe mmụọ ka anyị na-eme hụ na anyị nwa mụ dị icheta anyị nwa iche abụ na ndị ba mụ nọgideli na-eme mpụta na-amapụta wuchi ọcha na red nna yọkwanị ndị mbụ na ndị egede ndị mmụọ na ndị ichie sịwa kedebe ya eme ka echenji ije nwa na mụgodogwu adụrụ ha n'ihe usu iji na-amapụta ụdị ụfọdụ all the time ka nchenji ewajụ gwa nọgidezie ma konkludo si mụ na be ma na ama na mụ bụ simple man mmụpụta wanyị na simple way so that ka o mekwe ụmụazị ka ọ malụ na omenala Igbo abụrụ ibe atịtị na mmebi ụdị anyị si eme kwa na-agụ ya na ibe atịtị na ibe onye ọkụ narịrị na omenala Igbo na-ekiliara ụzọ ma nyaka ji ma agwa mmadụ mụnwa jiri ọsọ mapụta ozugbo mana wee kwenyere ụmụ mana ọgba ọsọ a na-agbanarịrị ka ya o mee ibe jide ọgọ ibe nne m na-eme na ya bụ ụdị ọbụla anyị na-eli die mụ na ya ka nsị eme ndị n'Igbo o mere ndị bụ onye na-esonye nri Igbo onye Ebonyi, Igbo onye Abịa, Igbo onye Anambra, Igbo onye Imo, Igbo onye Enugu mee omenala gị
ị na-eme omenala mara na o nwere isi n'ọlụ gị ụwa na ebe Igbo niile na-eme ife isi n'ọlụ mmadụ ụwa anyị na-eme ma ọ da ma Igbo onye ọbụla ebu na ma iburu alụ nwa afọ Igbo bụrụ onye Igbo na-ekpeli Chukwu okike gị. O nwere Chukwu okike onye kwuru gị okwu ụwa na-akpụ agadi nwaanyị mgbe ị na-apụta ya bụ isi gị ịgbakụta anya azụ ịrapụkwa anya no matter ihe ọbụla na-eme nne, no matter the brainwash, no matter the story, no matter the history, man, believe na shigini, believe na gina ndị Anambra bụrụ ovu na Chineke lekike gị bụrụ another tribe na ọ bụrụ omero mistake and omero kwenye ka o megide gị na ka ịmali nke gị ịmali be gị dị n'ịmali ibie biko ana m ayọ gị na watch na-agbasa ozi nwa na-eshi anya ibe anyị na-eme n'ebe nwa ata bụ ka anyị ka ikpe ekpele ka anyị kpokwu ndị ichie kpokwu ndị mụ na ndị egede ka too nzu Uka Eke time bụ Uka Eke onye ọbụla bụ onye Igbo malie bụ Uka Eke malie Uka Eke minili onye ọbụla bụ nwa afọ most especially ndị mmanya ibe anyị maliwo minili ịmana ibe na-eme anyị bụ na anyị bute nkewe nkeli ibe dị n'Igbo batasị gị na nke mere nke emekwe nke ọzọ baka gị na amarozi njirimara anyị ndị nne bata arụ ọ na-eme na ebe anyị bụ arụ agụleri akwa wanga mụ na mbọ nwanne m nwoke kwefọdụ amata nwere azụ nwanne m na mbọ bụ disen ụmụnna bụ same family njem itie this guy na Dubai mgbe anyị na Dubai na-ekwu m na-akọwalụ about US spirit about ihe omenala ka ọ si adị onye ọbụla nwana asị m na mụ na-eme na ebe ndị mmanya na ndị mmanya bụ na ịbụ ndị mmanya dị iche anyị bụ ndị mmanya mere nke na asụsụ anyị bụ ndị mmanya mere nke lovuze na anyị niile bụ ofu ka anyị bụ na agụleri niile bụ ofu ka agụleri bụ sọsọ ibe na-enwe bụ ụdị a na-enwe ụmụnna azi onu family azi mkpu na mkpu ka ụdị a esi eme mkpu na mkpu bụ ihe dị iche akwa onye asị na mụ na mba bụrụ ozi ovu maka na asụsụ nke mụ dịzi iche na asụsụ nke be na nwa na mix up onwe ka onye jee na-anụta asụsụ ndị Ọnịcha anụta asụsụ ndị ife na-anụta asụsụ dị nke ọkwa onye so dịle na-emegozi onye anya ofilize na nyanwa dị iche si na mụ na mba bụrụ ovu na anyị bụ ndị mmanya na anyị bụ ndị nke mana na-agwa m ọ na-ewute m bikọs mana sị na ife na-abụrụ mmadụ na-agwa gị ife na-emere mmadụ na-agwa gị ọ na-aza n'arụ ọ na-akpọ ndị mmanya niile ọ bụrụ na mmadụ adụ m proud of mmanya mana adịzị m surprise ka onye bụ onye mmanya ibe m ka onye bụ onye agụleri ibe m ka onye bụ onye mmadụ ibe m ga-eji na-agwa m aka na 15 ma m na mbụ bụ ovu ọ na-agwa m letin na challenge ya mụ na mgbe na-enwe misunderstanding and na interrupt ya in one way in other after one day iwe Chukwu na-eme ka ka aja na Igbo ya alụ ọrụ m na mbọ nwere onwere ife m na mbọ na-ekele ọ ga-abụ Mike ụgbaja onwere ife mele na onwetie ihe na brodia Mike nwesị tie down nwasị ya nya hodonugodu kedu brodia Mike kedu gbasanya na brodia Mike kedu gbasanya na Mike ụgbaja na mbọ mos na ndị mmanya dị iche na gleri nke emekwe nke ọzọ ọsị m yes na Mike ụgbaja bụ mma ka ndị bere na Mike ụgbaja nwasị ya ngị na-eme anya mmadụ unu na-eme na life unu ejizi na mashali na-eme something na mmadụ na mbọ bụ nwanne abụrụ by accident na mmadụ na mbọ dị abụrụ by mistake si na Mike ụgbaja anyị na-akpọ ya na Mike na nna be Mike na mụ na ya bụ solu today na mmanya njesikọlụgbe mkpube Mike aka Mike bụzi your brothers ma mụ bụzi ebe mmanya ka na ebe Igbo na-eme onwe anyị anyị bata anyị na-ekeli onwe anyị na-ekeli kparasị ibe na-ebute ya bụ na onwe nke onye rapụ asụsụ ya rapụ njirimara ọ na-aja na-emitenti nke ndị ọzọ ọ dị ya nọ today ebe ọbụla nọ adị m proud of myself most especially my asụsụ ọ pụtara oyibo na-adọrọ m mma n'ọnụ quite right mụ amagodu na ọ na-adọrọ m mma n'ọnụ and mụ alaikiri okwu ya achọrọghị m ka ọ dị m mma n'ọnụ achọrọghị m ka m mụta ya mana ihe ejiri ya na intimidate ya m ihe ejiri ya nwee mege nwa anya because mụ na ndị oyibo a na-emekọ mụ na ndị Igbo na-emekọ mụ na ndị oji na-emekọ mụ na ndị ọcha na-emekọ so ihe ejiri enwere ihe intimidate ọmụ na mbata nke ọlụ gị maka onu ndị nji ha mụta ọ bụ na ịnụrụ ya ịchọ interpret gị mana onye mere ozi m ka m agbajusa my own ka m rapụza nke bụ nke m so ya na-achọ ka nke ọ bụ ka ebe Igbo mali na njirimara anyị bụ njirimara anyị edị na-asụ asụsụ ya iji na asụsụ gị eji na-eme gị iwele asụsụ gị eji na-eme gị iwele ịbatazi jidere nke onye ọzọ ọzọ emezili isi Igbo amakahwani ndị dị nne nwere njirimara aba ụdị a na-eji njirimara gị n'ihe na ka ejiri njirimara onye ọzọ jizere mazịrị gị ịrapụza nke gị amụ na-agụ n'usu na onye lele nwanne ya maka ego dị baya onye ego lie nwere eme ka trọsụọ gị onye ego lie nwere eme ka trọsụọ gị na-esonye gwa dịka gị na-esonye a sị gị na ibe na-emeta nwa bekpere Uka Eke anyị ka atụ nzu Uka Eke so onye aka ị na-esonye na-agbasara anyị ozi nwa ibe niile iji emeli m
meli azụ nwa afọ Igbo azụ onye nke gị bụ ijide ozi nwa agbasa anya ijide ozi nwa achị anya o nwere ike ibe na-emeji na-ekwu ebe ọ bụla edechọrọ gị anya ịmachala ya mana o nwere ndị Igbo nọ na mba na-amara maka ife onye na-ekwu na dịka onye nke a na-akọ mara mgbe na-eme agụmentị mmanya na mmanya si mmanya sịrọ amụlya n'ụlọ ọrụ n'ugwu Awụsa ka amụlya ụdị amụlya n'ugwu Awụsa na ọ ife ọ bụ na nna ya bụzi mmadụ mara omenala Igbo ya pụtụzie tụrụ maka ife ndị Igbo mana ụdị ọnụ today na ọ nwere onwe olesi ọbụla agbawa ya nekwe ABC na nke the little orientation na nyere abadugbo ka ọ mara ọ bụrụ na afụ ife ndị Igbo na-esonye na mmalị na Igbo abụrụ ife na ọmalị esi ọmalị ka ọsị ọmalị ntụ na anya ọmalị ebe o si bido like ụdị mmadụ a na inwere nzu nye today sị ha kpokwu ndị isi ebere na akara ọ mara ebe ebido na onwe iko na nwere onete ga na nzu ọmụa ga amụ nzu unu na-abụ ya nwa bụ nzu abụrụ ajọ ebe don't worry na as time goes on ka Chinechi na-abịa ụbọchị na-abịa na mmemme nzu a ụdị ya ndị ebulu sakramentị alụ a na gold lụọ in gold form mmemme nzu like that ijide nzu na aka ijide nzu na-ekpe ekpere ọ bụrụ ozi bụzili ụdị anụ na enu mechi a na-egwu mmadụ na nwere ive n'ike dị n'ive niile na Chukwu bụ mmụọ anara abụ anya so n'ife ọbụla iji ekpele mmụọ nke gị tinye na ọnọdụ odi oredi ihe ọ matara bụ obi gị your heart onuvolo so ihe ọbụla ị na-eme ilofukwana nke gị ijikwana ị na-eje ụka isi na ụka na omenala gị bụ ive atịtị na omenala gị bụ ajọ ive na omenala gị na-emekwa nke ọzọ mba ọ bụrụ like that omenala gị abụrụ ajọ ive mana ikpọ ya ajọ ive ọbụla ajọ ive ikpọ nye ive atịtị ọbụla ive atịtị sorry ma nke bụ ya na-esonye nri amasị gị nya gaziele gị nya dịle gị na mma nya malị gị mma n'ụtụtụ malị gị mma n'ehihie malị gị mma na asị ife ọbụla ife anyị azị ụbọchị niile chi niile na-eweta n'ụbọchị malị gị mma anyị nọ na-azụ n'izu malị gị mma n'iru bụ nke gị ma gị na-agakwa na-agbasa ozi nwa olesi ọbụla gị na oge bụ onye omenala Igbo ị na-epụtakwa n'iru akwụkwọ nke gị na-ekwu ya ebe ọ bụ na Mike Zuckerberg bụ Mike na-azụ ụka mechara anyị nwe ọdịla anyị mma na ọ bụrụ ozi ka abata aza n'ukwu redio ma ọ kabata ka mmadụ gbatọ enwere mikrofon na tụogo kirikiri na anyị nọdụ ebe ọ bụla ị nwere data i connect yourself amasị gị nya gbanaga ive atịtị nya gbanaga ive ndị na-amara ihe jos ịnọdụ mapụta n'iru akwụkwọ kọwa maka nke gị ịmara iwe n'ihe emenwu ije na-emiteje mmadụ nwa ha dị anọ iwe nwa akara aka niile abụrụ ovu ike mmazili na-agụ n'egwu o nwere ndị Chukwu nyere ike o nwere ndị na-agụ agụ o nwere ndị na-agba agba o nwere ndị na-agba agba o nwere ndị na-agụ agụ nya bụ ije ụwa iji na-emite echi onwe ka ọ bụrụ ebe onye na-agụ agụ today ifilize na ọgụ bụ ya kasị gị mana ka ya mụwazi awa na ọ bụrụ your calling ivu onye na-agba agba today ifilize na ka ya gbaghaza na ọgba bụzi ibe ụzọ dịzi mana ọ bụrụ your calling ife ọbụla bụ your calling ife ọbụla bụ echi gị kwadoro gị ya mebie ọ bụrụ na ị mara about omenala na o nwere talent ị nwere ma ọ bụ o nwere ebe ị nwere mapụta kọwalụ ụwa omenala gị kọwalụ ụwa maka nke gị njirimara gị mana ị na-emekwa ị na-practice onye in a legal way na ọ bụrụ illegal in a legal way na ya pụrụ na practice ebe make sure onye na-akwụ aka gị ọtọ imeke sure onye na-emegidere mmadụ imeke sure na ngịra mmadụ na mbụ na ị na-apụra ndịrọrụ mmadụ ebe ọjọọ imeke sure na ị na-atachiri ọrụ mmadụ because na omenala na-asa ajọ ive omenala na-asa akịla avọ omenala na-asọ anya ụvụ ụdị evula no today many people male m ya agwa gị that adụrọ m friendly to people amara m dị m esi na-ekwu ya mana mụ na anọrọ onwe m ibe nje nọrọ onwe m abụọ pụtara na mụ nwa bụ ajọ mmadụ ọ na mụ bụ ive na mana ihe njem ya bụ na mụ nwa nwale na o nwere ibe ihe mmekete n'ụwa ka ngịra mmadụ na mbọ yile azị mụ na nga yọrọ amala ikria instead nnọdụ nwere gị onye nwere onwe m because na-echewa ọkpa anyị na mmadụ awụtawa ibia ibe mana ịnọdụlụ ịmara onwe gị nke na chi gị na mba yile onwere ibe eme kilo gị onwere ibe eme ka anya aja anya vụ gị so nya bụ ngị bụ onye dị naanị mara onwe gị nọdụlụ onwe gị na-eme omenala Igbo na-eme njirimara gị o jiri nga ji na azụ dịle niile eji na azụ o jiri nke ji na-amị ngụ ụgwa ọ bụrụ na ị nọrọ onwe gị bụ nye jiri amị ngụ with your people or with others mana o nwere bụ mmadụ ịnọgodụlụ onwe personal mana ụdị anyị nọ na nga mana mgbe ejiri akọ mana ọ bụla nọ bụ your friend ka abụ mmadụ niile bụ your friend ole ọ na-ana nọ today enwere m ọkwa mmadụ niile bụ my friend eletọ m n'inwezili m as your enemy nke gbasara gị na mụ ama na mvụ gị nwere ego dị si enwere ọmụ
ịgwa ha mụ na mụ obodo Igbo si na amaka ive a dị na ihe ọnya nke ya ga-enye gị nye gị mana ihe ọnya ndụ nya gbaghalị gị ọsọ amaka m na nga mgba dịkwa na nne gị anya ọbụla ị na-achọ bụ esi na-eme na agbachili m esi mgbaghalị gị ọsọ na mma na ịbụrụ ezigbo mmadụ evụlụ na-eme nwa gbagoro gị ọsọ nke riri ara efe onwe mana m na-agbalị gị ọsọ ana ibe hụ na ma ile nsị gị nọ nke nọdụlụ onwe ka nọdụlụ onwe m that is me ma nne gị anya ọbụla igbu nwa afọ n'ịmalụ aba otu omenala n'ịmalụ nsọ na n'inwere obi ime ana bụ otu ma n'ụka bụ otu ma na omenala menụ nwere gị kasị nwere onwe m mana nne gị anya ọbụla igbu beast na igbu ive na mgbaghalị gị because na ive na ọchịchị nwere mmekọ ndị bụ onye na-esonye taa bụ Uka Eke ka anyị na-eme ive Uka Eke ka anyị nọ taa anyị na-atụ nzu Uka Eke ya bụ diko gbasala anyị ozi nwa ịnọdụ shie enye imenye na kedu ngo word na-akọ ya kedu ngo word na-akọ na nọ ya rapụ ya jos gbasa anya ka ndị chọrọ ịnụ anụ ya ebe anyị na-ekwu maka ya maka njirimara anyị ndị dị n'ọnọdụ na-eme nke ebe ọ na-adịkwana m nwute n'obu na nwere ike mmapụta n'ụzọ ladisi ntamụ onye Igbo nsị gwa nne gị nke na-eme ị na-ene mmanya wụchi ọdụdụ anya na mamarive na-eme nri na mamarive na-agaghị afọ izit nke men agbụrụmgba m dụrọ m mma na arụ enyi dụrọ m ọ na-aza m na arụ wee mụ na ya miti nwarịbe gị bụ onye Igbo ibe gị bụ nwanne gị na-asọrọ ya nsọ ọnụ kpatara ya today na mmụ igbo anyị bụ onye mmụ igbo anyị mmụọ nwa na ọ na-akụziri nwa iseri ihe na-akụziri nwa gị omenala gị na-akụziri omenala ndị ọzọ ọ dị mma mmụ Igbo ọ dị mma anyị ranị ka anyị ji na ọ dịrọ mma ka anyị na-echeta n'azụ na-aba anyị n'aha na omenala ka ndị Igbo ji na-ebibi ka nka ma na-emekwa na-eme n'ụdị a na-ahị chọ kịta na bụ ndị emegoro omenala ahụ na-eme waburu nkwụ na aghụghọ alụ dị iche iche tinye na ya na omenala anyị jiri mara anyị ineze mmụọ azị anya kịta ihe onye iwe dị iche iche na-eme na azị ọ dị mma iwe na atụtụ na-egbu asụrụ ha m n'oyibo adịrọ mma asụrụ ha m na ive omenala ndị ọzọ nke ndị dịle ndị ụka bụrụ omenala anyị quite alright nke bụ onye na-eje ụka nke bụ onye bụ ụka n'isi nke bụ ebe n'isi ka na-ebu ive ọzọ malị na e na-eburu ụka n'isi na ụka bụ ụka nọdụ ka skuul ụka nọdụ ka agwa na-agwụ ije n'ụlọ akwụkwọ ịmụta ihe natawa ọ bụrụ ezi ịmụta ihe n'ụlọ akwụkwọ ibuzeli nke gị na ibuzeli ibe bụ njirimara gị n'ihu arụ na mgbe ị na-agụgodo skuul a na-eji na-akụziri gị maka njirimara gị ị ga-eji na-akụziri gị maka ọdịnala gị nga akpa n'ọdịnala gị asị nga arapụ na your own gị apụtazi today na isi yes na omenala gị abụrụ ya na njirimara gị bụ ibe atịtị na njirimara gị bụ ihe ndị na-abụrụ ụzọ na njirimara gị bụ ibe na-amarịbe na ilitereti na ndị bụ ilitereti na-etisi na omenala yes a sị gị na ụdị anyị nọ na o nwere okwu na-agagụ na ọ dị taịm so na onye ọbụla ọ bụrụ na mmadụ bunyere gị nri atọ ụtọ esi yes na mmaga mmadụ ọzọ esi ọ bụrụ like that ka anyị yere anyị ka anyị ji mmụ Igbo ka anyị yere anyị ka anyị ji ka anyị practice na omenala anyị malụ onwe anyị malụ obi nwanne anyị malụ ka anyị ife na-ebute na mgbe ife nwanne na nwanne nwa na-adakatakata ife nwanne na nwanne ife ha butere nwanne na nwanne na-adakatakata bụ na o nwere ike nke ọzọ amara onwe nke ọzọ na-fight ụdị ogesiri eme about beve another person nwere ike ọbụla ojewa na owuwe ụlọ ụka maọbụ ibe na instead ọ ya amụta ezigbo ihe dị n'ụlọ ụka ọ mụtazi bad orientation bụzili nataza bụzili n'isizi nwere ike na-akọziri ya akọ maka bunu na-akọziri akọ maka ọdịnala ụlọ ọ na-abụghị aja ajọ mmadụ ọ na-abụghị aja ajọ ive ọ na-amaka so biko ni ana m arịọ gị gị bụ onye Igbo mepụta taịm gị sonyewe omenala gị ezuru oge nke eji na-eje ụka omenala gị eji n'oge nke eji na-ekpele ndị ichie ndị bunu omenala gị ejiri oge nke eji na-ekpere aja na bunu omenala gị ejiri oge nke eji na-eme omenala ụka ike ejiri nke eji na-ekpere aja n'unu nke ejiri gị na-eme omenala n'unu nghọta so biko anyị gị bụ nwoke na gị bụ nwaanyị sị gị nga ra ka iji ma ọ bụ na ife elele na omenala anyị mgbe ajọ ibe ra ka iji na ọ bụrụ ya ibe onye na-eme ka ya ma onye ọgwụ chai ya lele
Manere wanya obi ango ima o melara ewu o zibwe ewu bibula mwere o zibwe ewu Igbo munne m ogbe agwụrụ eji m afọ n'ụtụtụ a ogbe agwụrụ eji m afọ bụ na mụ na ndị mmụọ mụ na ndị ichie mụ na ndị mbụ na ndị egede esetụlugo asị mụ mata awa n'ụdị ọbụla m ji chọ mụ mmebe n'ụdị ọbụla m ji ga-achọ mana mụ eme na ajọ ive mana mụ emegide na mmadụ kuchi na-eru ụwa anyị ji bido rika nji amala ive ana m practice rọ ka m meji ma megide mmadụ ana m practice rọ ka m meji ma akpa nkata ọtọ kpagide mmadụ mana ibe nna think bụ way forward ọ bụ na anọgodo m na-arụ bịa mmeji na-agwa gị bụ about way forward ọ bụrụ megide na-enweta so ngị bụ onye na-esonye m amasị gị ngị mala amali na omenala anyị bụ ezigbo ihe na ọ bụrụ ajọ iwe amụnwa nọrọzi n'owu uniform now na ibe nọzi na bụ every amụnọzi m na universe ụdị ọbụla nzi mata ụdị ọbụla nsogoro m mana mma abụ m a simple guy abụ m a simple man abụ m a simple person abụrụ ọmụ mmadụ na-eme chakachaka mmadụ tụtụ ga-aga no mana ya na-amara ọmụ ndị mana n'iru kọmputa na-azụ ahụ nwere ka onye avụ m na ọsị yes na omeka nke eme nke ọzọ bi gịnị na ọmara ka nsi kwado mana aka na pesin enitụrụ maka nsi kwado na ajọ mmadụ ka ọ bụ ghọta so biko gị na-agbasa ozi ị na-awọchi ozi nwa na-agbasa m ya na-agbasa ya biko ayọ ka nna ya oge amabara oge mba amakara ngana na ayọ m ibe nna ya godo gị bụ ka gbasara m ozi jos na-eshi ya dị ozi ka ọ na-agapụ ka igbo ndị ọzọ nwale na onwechara asụsụ dị n'iche n'iche ndị agha bụgoro asụsụ mmanụ na-atawa alụ ya ka a na-anụ ya ka ama na asụsụ Abaka na Igbo ụdị ya ndị Abakaliki na-asụ nke na ndị Abakaliki nọ da today gwa na asụsụ a na-asụ na bebe mana amatajụkwa nke Igbo ne asụwakwa Igbo mbere so ka anyị na-azụga ndị dị mma na njirimara ndị ga-adị anọ ha ni mix up asụ Igbo ahụ n'ụdị eji asụ ya onye asụtala gị nke ọbụla ịsụtala ya nke ọbụla ndụrụ ọzọ ya ịmatala ya ezi n'ịmara okwu ekwu mana ịsụọla ọbụla ọnụgị ọ na-amụgodu ga mma ọbụla rapịa n'izi ibe ka ọ na-amara na abụ ndị ahụ elileli so na ọ nwere na-eme nne bifo anyị bido egwu etinye ego arụ na ka anyị tụọ nzu gbokwu ọnọdụ na mụ gwere si na o nwere mọch na anyị na-akọwa ebe nwere mọch na anyị na-egwe na-abụrụ maka njirimara anyị ka anyị tụọ nzu ọtụtụ aka nwere ike kpọwaza na ebido tụọ nzu ebusi ọnọdụ chukwu ogene ụnụ abụghị ya na etusigo m okpu m tupu gebanya m ya bụ asị na ịchọ mkpọrọ eze maọbụ ịbata n'obi eze ihe pụrụ na-abata okpu m tụsiri gebanya m ka mkpeli ndị mbụ na ndị egede ndị ichie ka a tụọ nzu eke na chieke were uwo unu na na ibe dị m n'iru na-agba awele ọjị m anyị bụ mmụ nzu m ya nje ekpele isi m bụ ya dị ya na ya kụ n'ofu ya na-abịa dịbe nwa ibe dị n'ebe nwa bụ ọjị na nzu bụ ya dị ihe mana ọjị dị abụọla ọjị aja atalị bifọ na mmanya ọkụ mmanya na-abụ ya bụ mmanya ya ka na-akpọ kaikai so ebu m nzu bụ awele ọjị mana ebu m awele ọjị m taa nwa nzu bịa ọjị dị ya edo dị ya nwere ekpe ekpele taa nwa dị ebe eke na-akpọ okpukpu ya alụsị ndị ikwu na-emugbu okpu ya isi agụ arụ na-edu m arụ na-emeli m ive ya bụ arọ ndị nne m na mụ na gụrụ si na arọ n'onene akwụkwọ mkpana mbọ ka ekwe na-akpọ dike arọ na mbọ ka dike na-ebukwu n'elu ụwa na ife dị na mmụọ dị n'ụwa ịpụta n'elu ụwa arọ onye bu gị eji na-abụ arọ ndị nna gị ọbụla arọ ndị nne gị mana ihe maka na bụ arọ nke ọbụla na-ebu gị mee ka eshọ na ị na-efoli ya nọmal so mụ ji okpu ya alụsị ndị ikwu na mmụ bụ arọ nke mụ na-akpọ okwu ya taa nwa dị ya nwa bụ eke bụrụ ụka eke na-asị ya na chieke were uwo na egwu epu ụzọ egwu epu ọnụ ọ dịka chi ewere na chi gị ewa mara bụrụ chi bie okpughị isi agụ okpughị ukomiri na nwaanyị okpuyo ekenekwana ụmụ gị agbana mba ezu na ọgbara tutu nzu agụrụ eri aja na agụrụ eri ka nga agụrụ eri aja na ezi agụrụ na ezi agụrụ
ana mụrụ agba n'ọkpata ebe na ọsha iwe na-emela agụlụ eri ibe na-emela azị agụlụ otu ibe na-emela igbo ibe chinedu igbo ọha mụbụ ngwa owe ọdụ matali n'iru akwa ọzọ taa nwa dị iwe nwa bụ Uka Eke mgbe bụla abala ọjị m n'aka anya na nzu m nwa na-ayọ ebe na-emeli m ibe na-ayọ ebe dumụpụta ụwa na-ayọ okike kere ụwa na-ayọ chukwu okike abịa mme onye ikpele niile na-ebulu onye otuto niile na-agalị onye ekene niile na-agalị wee bụrụ ahụla ọzọ m n'aka taa nwa na-akpọ okwu gị n'ụtụtụ na-akpọ okwu gị n'ehihie na-akpọ okwu gị na asị si gị bụ chukwu okike abịa mme na anyị bụ mmadụ bụkwana mpụta ka anyị pụtali ka anyị pụta na amarọ anyị bụ mmadụ bụkwana ahịa ka anyị bịara n'elu ụwa na azụcha ya na ihe ana anyị bụ mmadụ bụkwana olele ka anyị pụta n'elu ụwa na ọ bịala ije nwe ha n'ụna mana anyị na-ayọ gị bụ ka anyị ghara ije anyị bịara abịa je gbuzie onwe anyị si na ngị bụ chukwu abụrụzịa ọ na ngị bụ chukwu na-enyere anyị direction ka anyị ji aga amarọzi the right direction inyere anyị ya bụ na m ji nziokwu ya otu ndị kwuru nakata na dị bụ Uka Eke mana ayọ gị mgbaghali n'isi onye ọbụla bụ onye Igbo n'isi onye ọbụla bụ nwa afọ Igbo ibe omenala Igbo na-amasị n'ụzọ ọbụla pụrụ iche eji nwe emejọ gị bụ chukwu na ibe chi wetara n'eluigwe na anyị na-emejọ gị ọkpa anyị zọrazi anyị ji emejọ gị anya anyị nere na anyị ji emejọ gị okwu anyị kwuru okwu anyị ji emejọ gị mana ayọ gị bụ chukwu okike abịa mme onye ikpere niile na-ebulu si gị jisi ike n'ụzọ ọbụla pụrụ iche eji nwe emejọ gị ka ị gbaghara anyị onye ọbụla bụkwa na onye Igbo ibe ndị Igbo na-amasịkwanị onye ọbụla bụ onye Igbo na-alaikwa n'omenala Igbo na-etinye aka n'omenala Igbo na-etinye mpụ ka ibe Igbo eji nwa standị ka ibe Igbo eji nwa adị na nke Igbo ya adị abụghị ka onye ndịkwanị ka echi na iche na-agụrụ ha na-agụ na ibe anyị na-edikwere na ya n'Igbo be anyị bụ ndị ezigbo mmadụ ndị nwere ndị the really son of the soil ndị bụ ezigbo nwa obodo ka na be anyị nwekwa anyị mkpokọta ka na be anyị yalie ndị ọcha yalie izu anyị n'anya mbolo ya bụ ngị bụ chukwu okike abịa mme okpu ya alụsị ndị kwere m mee ka anyị bụ Igbo ka ọtụtụ mmụ Igbo mali ya esi na ive ya emi anyị nwee jikọta nwa anyị ọnụ dị abanye mali njirimara anyị mali na ndị anyị na-achukwu na anyị na-ana mba bụrụ ovu mali na ndị anyị na-achukwu na ọma anyị na-ana mba bụrụ ovu mali na ndị anyị na-achukwu na dia lifestyle anyị na lifestyle wa bụrụ ovu ibe a na practice mgbe anyị na practice abụrụ the same onye nke na mbụ nara practice the same thing kedu ka ihe eji na-efulize na anyị naziri soro ogo eji akara gị na mma oke eji na-enweta ebe na-achọ nya m na m bụ nzu gị nakata anyị nwadị enwe na-akpọkwu chukwu okike abịa mme na-akpọkwu Olise bụlụ wa na-asị ya dịko ka unu n'onu m ayọ ka nna ayọ ana makara nga na ọ bụrụ n'ike aka ma ana mabara mba na ayọ ka nna ayọ na-asụ ndị konugbo n'ọgụ unu mee ka anyị bụ Igbo mali na omenala anyị na-eme exist unu mee ka anyị bụ Igbo mali na omenala anyị na-alụ ọlụ unu mee ka anyị bụ Igbo mali na chukwu na-aza ekpele n'ebe ọbụla unu mee ka anyị bụ Igbo mali na chukwu anyị dị n'ebe ọbụla na ụdị isi akpọkwuzi chukwu gị bụ ya matala nne nya ka nna ayọ gị bụ okpu ya asụ ndị kwuna m na ayọ mmadụ ọbụla bụrụ emeli m ihe na-ayọ oshimu na-ayọ ebe dịmụpụta ụwa ibe nye na-emeli m ihe n'ụwa na-ayọ nso ndị konugbo n'ọgụ unu n'onu m nwere ekpekọ na-ekpele nwa na-ayọ ogologo ndụ na-arụsi ike n'isi nwoke n'isi nwaanyị ndị ive dị mma na-adị mma ndị ibe ọma na-amasị ka aga m n'iru ive akụ na ive enwe bụrụ nkebe chukwu okike abịa mme Olise bụrụ ụwa kpụghị alụsị ndị kwere m ndị mmiri m eke mmiri m ana m agwa nso na ọdọ ha adịghị anọ ive nwa ego na-atọ ha n'ụtọ esi na ego na-atọrọ ụtọ ịmana onye ahụ bụ ekwensu ka ọ bụ ụmụ obodo na-asị gị na pastors na money is the root of all evil mana enyere pastọ ego narị ego ka enyere ndụ aka onye ọbụla nọ ndụ n'ụwa na-enwere ego tọrọ atọ onye ọbụla na-enwere ego n'ụwa nwa bụ confused person ka ọ bụ amarị na ndụ bụ ngị na-enye ndụ ngị na-enye ibe niile onye si ka ọ dị ya adị onye si na adịrọ adịrọ mana onye dịkwa na ndụ nya nwekwe na ego oji nwere enyefere onwe ya aka oji nwere emekwa n'ibe ọ chọrọ asọ na-enye na ngwe na-egwe niile na-awọ mgbe bụrụ nso na-akata nwa dị onwe na-ekpe ekpele n'isi mmụ Igbo ndị ọma na-adị ma ndị mmụ Igbo nọ na mba dị iche iche mmụ Igbo nọ na mba dị iche iche agba mbọ mmụ Igbo nọ mba dị iche iche ata abụ ọnụnụ na ọnụ n'ezi nke obe na-eme nya agalịa nke obe na-eme emetiwe ya eli nya na-agalịa ntụchi atụchi n'elie mgbachi agbachi n'elie ọsa ngị bụ chukwu okike abịa mme sa ngị bụ chukwu okike kele ụwa mali mkpa anyị niile n'ovu n'ovu
n'ime ka anyị mata na ụdị iru anyị dị n'iche n'iche, ụdị aka mkpa anyị dị n'iche n'iche. Ọ na-abụghị ka anyị na-ayọ gị dị n'iche n'iche. O nwere epụtara na ọbụla onye ayọ gị bụ ego, bikos na ego zuolie na ego nke nwere adịbịa mma na arụ, mana still yet onwere rest of mind, still yet ụbọchị ya amakarọlia in one way and the other. Mana mụ na ayọ gị bụ Chukwu si gị dịka ogbo ọgwụ ife ọbụla na-akpọ onye bụ nwa afọ Igbo, onye abụnyite nzu enu bụnyite ọjị enu ọkpọgwụ ngị bụ Chukwu kpokochu oke ekele o nwere mma isi mma sụọlụ gị na ana na anyị na-ekpe gị in different in many ways. Ụda isi ekpe gị, o nwere ndị nọ n'ebe na wapụta na wee ṅụrụ nzu ọ bụrụ isi maka wa asụrụ gị na ana. O nwere ndị nọ n'ebe na wee ṅụrụ ọjị ọ bụrụ isi maka wa asụrụ gị na ana. O nwere ndị nọ n'enwere nzu ma ha ṅụrụ ọjị ọ bụrụ nzu ka a na-ekpele gị dịka dị ha nọ na menwetara ọjị dị time nzu ka m ji ekpe. Ọ matara na ibe a na-ekpe bụ na nke bụ Chukwu ka m na-akpọ, nke bụ Chukwu ka m na-akpọ okwu, ma asị gị jisi ike gba ọgụ ka ị nụ onu ha n'onu ụmụ Igbo, ka anyị bụ Igbo bụ ha n'ovu, ka anyị bụ Igbo jikọta ha n'aka ọnụ. Ọ na-enye aka nna ya kwanye. Mana onye nọ n'isi na-aba mfa ya ka ọ bụ na soro mma ogbuo mmadụ soro mmadụ ibe izu akwa amegwu na ya dị ọ na ya gbaghala n'ezi egedegede na ndụ anyị. Onye nọ na-asị ya nye ahụchasịlị ụmụ arọ, ya nye ahụchasịlị ụmụ Igbo, ya nye ahụchasịlị ụmụazị na-agba mbọ na mmụ arọ na-agba mbọ na-akụ n'aja, mmụ arọ na-agba mbọ ọ na-akụ n'osi. A na-asị na agba mbọ atụ n'oge agba abụ atụ n'ogwe, ọ bụ ogwe ka apịrị apị. A na-ekwu na onye ahụ dị ọ na-abụ na ihe ebu ọkụkụ ụzọ na kpola na eji na ziri ndo. Mana ayọ gị bụ Chukwu okike na-ayọ gị bụ okpu ya lụsị ndị kwere mụ nji nzukọ ekpe ekpere nwa na-asị gị jisi ike mee ka ịbụ Igbo mali yes na omenala anyị dị anwa abata and na ya dịkwa anyị nwana and mekwanị ka anyị na-eme n'ụzọ kwụ ọtọ na ọ bụrụ ha n'ụzọ ndọrọ ndọrọ nwa ụzọ ọtụtụ ụzọ yala nwa eji eme omenala ụwazi nwa. Eziokwu bụ na uwe oyibo abatawo na ife ọma abatawo, mana ọ bụrụ ozi nya ka ya eji na-etu omenala anyị na-emezi ajọ ife dị iche iche, na-emezi mpụ na avụọ dị iche iche, na-emezi ha na-asọzi. Lukati anyị arụ na anọ today na ndị ọcha nwetala anya omenala, nwetala anya ụka nwa, nwetala Christianity nwa anyị na practice today. Egosi gị na ọnọdụ ya dịka njirimara ndị na ndị ọcha na-anọcha ndị ọcha ya dị 80 years na-eje ọrụ na-abata n'anya moto na-aga na-abata. Ndị ọcha dị 90 years dị healthy dị sound na-eme ibe ọbụla ọ na-eme. Ma ebe Igbo today most especially ndị Igbo anyị onye ruo 60 years a na-eche n'ọnọdụ nọtrali ọ bụrụ ibe anyị ji ọka amamihe anyị ji aka anyị memetala onwe anyị maka gị na akpọgo nke anyị asị, maka gị na asị na nke anyị abụrụ ọzịa. Nwa na-ayọ ngị bụ mmụọ, na-ayọ ngị bụ ndị nshie, na-ayọ ngị bụ ndị mbụ na ndị egede aja n'Igbo na-asị gị dịka ogbo ọgwụ ebe anyị bụ mmadụ ọsị ga-emejọ gị ka gbaghara anyị ma bata mee ka anyị malị na omenala anyị na njirimara anyị ji adị na onwere ebe dị ka njirimara ndị n'elu ụwa. Nwa na-ayọ ngị bụ Chukwu okike na-ayọ ebe na-emeli Igbo ya sị ndị konugbo ọnọgwụ kunu nya ebu azị akụ na uche, kunu nya ebe azị amamihe. Ọ bụrụ sọ amamihe ya achụ ego ka anyị nidili, unu nya ya amamihe anyị eji nwa amalị be anyị eji nwa amalị nke na nke bụ nke anyị. Chukwu abịa emeli na emeli zikwa n'mmụ na nchetacha ka Igbo ya eme ife nwa na-egwu. Ọ bụrụ na akpọlịrị ha na ụmụazị mana ndị kpọlịrị bụ mmụdụ uru ndị n'obodo anọ kịta nwa kwesịrị ka a na-etinye ụmụazị tugedị, kwesịrị ka a na-akpọkọta ụmụ arụ ọnụ gbabuzela ọgbaghara buzeli ntị setili ju arụ. Ọ dị everywhere, even na my own family na ọ dị dị a ya bụ duru bụ onye ahụ bụ onye isi ụlọ onye chi family ise dị oji na-ekpokọta ezinụlọ ọnụ ka na-akọwalụwa kwugodo eziokwu na eziokwu kụwa ya. Eziokwu bụ ndụ, ikwu eziokwu a na eziokwu ebolugo ụzọ, eziokwu akwalụgo ụzọ duru kịta. Nwere ozi mụrụ na-egwulibe eziokwu kịta na onye ha jiri maka ego ọ na-atụ ntụ na-eme ibe dị n'iche n'iche, na-eme ibe a na-asọ jesla bụ mmụara hazi na ọgbaghara, jesla bụ mmụara hazi na ibe na-ajụ ibe dị iche iche. Nwa m bụ nwe pụrụ ọjị m nwa agbawela ọjị n'akata nwa dị na-ayọ ndị mbụ, na-ayọ ndị ichie, na-ayọ ndị mmụọ, na-ayọ ndị mbụ na ndị egede si m dịko nugbo ọnọgwụ ebe anyị bụ azị si na-emejọ kwunu gbaghara anyị ma nwenye anya na ya akụ na uche. Anyị eji nwa amalị nke anyị ga-eji nwa amalị ọdịnala anyị ga-eji nwa amalị njirimara anyị na-emekwe nne n'ụzọ kwụ ọtọ na ọ bụrụ ha n'ụzọ na-akwụrụ ọtụ ya, ọ bụrụ ha n'ụzọ ụlọ ana, ọ bụrụ ha n'ụzọ mmegide anyị dịrị okwenye ka ọ dịkwala anyị na mma. Ama ekpe si na ọdịnala dị n'udo na nsị n'ụtụtụ sikwuru okwu ma nsị na anyị nwa dị okwudo okwu jiri ngị bụ Chukwu malie dị m n'obu, ngị bụ Chukwu malie ebumnobi m makwụrụ ebumnobi ndị ọzọ niile. Onye ọbụla bụ onye Igbo ife Igbo na-amasị mma, onye ọbụla bụ onye Igbo ife Igbo na-adị mma amasị gị dịka ogbo ọgwụ Chukwu okike ife ọbụla onye abụla isheli
nya gazikwa nne iwe bụ na ya na plan kwana na ndụ ya nya gazikwa nne sa ngị bụchi ụmalibe ya na-akpọ onye sa ngị bụchi ụmalibe ya na-eche ibe ọ bụ na ya na-eche nya gaziele n'ụtụtụ gaziele na ya gaziele na ngasị dịko ka dịka tachinele onye bụ onye nke gị bụ onye ife ọma na-adị mma ka mgbachi dịka gbachinele ebe onye nke gị eme ife ọma na-amasị nya ka nna yohani n'isi nwoke na yo n'isi nwaanyị masị ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma ma eso na arịbịa adịrọ ha biko chụwa bịa mme ma nna onye anyị bụ nya bụ ajọ mmadụ ahụ nne na-asị gị na the devil you know na ekwensu nke ịmalị ka gị mana nke na-amarọ so mgbe na-egosi na ọ bụ na-agba ajọ mmadụ n'anya n'akụkụ na-achọ ọdịda anyị na-achọ ọdịda anyị na-achọ mmegide anyị na-achọ ibe iwele ga-adịghị eme anyị na-achọ ibe amụ ya adịghị amụ anyị amekwu na onye ahụ bụ ajọ mmadụ ka ọ bụ na-eji na azeli ndụ na ọchụ ọkụkụ nwa nwa ọkụkụ nwee mbọmbọ ọsọ na asị na anya na ntị na mba na abụrụ nyaka anyị nwa akwụlọ ọtọta anyị nwa diwe nwa bụ Uka Eke bụrụ nzu gị n'aka nwere ekpesi gị dịka ogbe ọgụ ka eke nwa bụ Uka Eke ka oketala anyị bụ ọma kegbola anyị ndị ilo kegbola anyị ndị ajọ mmadụ kegbola anyị ndị ekpoma kegbola anyị ndị ilo na-asị ndị si nye mmadụ adịrọ mma ndị ọbụla na-asị na anyị bụ na ihe ya awụchasịla anyị na anyị bụ isi anyị dị mma na nji chụọ aja na anyị bụ ihe dị mma na nji tụtụ amekwu na ọnya na-eji famili niile amekwu na ọnya eji mmụ ya niile ma atụchata dị ụtụzụ ọ bụna nwe chiete mmụ ya bụ n'azụ nwe chiete famili ahụ na oyi zuzuru any of family member ọha family member na sọpọtụ ya na ọ bụrụ onye nọlọ nwunye na ihe na-amara na mara ya na onye ọbụla na mbọ bụ gang onye ọbụla na mbọ bụ the same na sọpọtụ ya na oyi chiete the person is ọmazali yes ọ bụna nwe chiete the person ọmazali yes na o nwere ike ịmkpụ mmadụ mana ọ bụna nwe chetara mmadụ na chukwu keche omebie mmadụ chukwu kele na-egbuvu mmadụ na-ewusi ọbara amekwu na onye na-eji anazeli ndo na onye dị ahụ adịrọ mma ịnọ na wamisi na onye dị ọ na-ahụ abụrụ mmadụ enu ụwa bele na ka nna ekpeta nwa dịwe nwa ma sị ka ọ dịrị nwoke mma dịrị onye ukwu mma dịrị onye nta mma ebe bele ugobele nke si bi ebene nkwugha anya akwa nyaka nna ya n'isi mmụ igbo sikọdịrị onye ọbụla bụ onye igbo mma igbo na-amasị sikọdịrị ọma n'ụtụtụ dịrị ọma na-eyihe ma na-ekpekwa ekpele zikwolo obodo ncha na-agwa ha ngị bụ onye na-eso onye n'isi gị dịka ogbe ọgụ na ọ bụrụ na ekpele na-ekpe tude bụ mgbata mkpe na mmadụ na-ekpetara mmadụ ọnụ ya na ngị bụ mmadụ ya ekpetara onwe gị ngị bụ mmadụ ya ekwu ụtọ ọnụ gị na be Chukwu ka eji nwekwu ụtọ ọnụ gị bụ ịmalị mmụọ gị na mbọ sọpụta ụwa ịmalị mmụọ odugu na ebe ụwa nya na mụ bụ awele ọjụ nakata anyị nwadịwe nwa nwee na-ekpe na mmụọ nke bụ mepụta ụwa mmụọ nke ndị na-edu m na-ayọ ha mgbaghara n'isi onye ọbụla ma a sụkwa Chukwu oke abịa mme nya mee ka ndị na-ama ndị dị confused na enwere confused people na life ka ndị animal yes na nke bedwe ka a yara iji oyibo si na abanye na nke anyị abụrụ ọzịa na nke anyị bụ ibe ọjọọ na nke anyị bụ ajọ ibe na nke anyị bụ ihe ndị na-abụrụ ụzọ na nke anyị bụ ibe atịtị nya ka m ji eburu ụzọ na ka mata n'iru akwụ sị na mme nji na-eme kwụwa na-abụ ya nya bụ naanị m na-eme today nyawana m n'aka nyawana m n'ọkpa na m apụtara hie ka m bịa atọ mbịa wụọ motivational speaker amụtara m hie ka m bịa chenji ya mmadụ mana m chọrọ ka m hazi ka m wepụ ntọnata soolu mmụ igbo ndị tọrọ n'ụzọ soolu mmụ igbo ndị vulu evu na o nwere ndị vulu evu nyaka nna ayọ ngị bụ Chukwu okike na-ayọ aja na-agụrụ ere na-ayọ ihe na-emeli igbo ive na-ayọ aja na South Africa mgbadoro ọkpa n'ime na-asị dịka ogbe ọgwụ ka ha bụ na-abụ onye dị ọ na-abụ nne mara ibie ọ na ha nọdụ nwanne n'obodo nwa dị etude mbata nja pratis onye ndị obodo ọmena ọdịnala obodo nwa ọkwere ha na omechukwu nna na ndị dị nwere njirimara aba nya bara mụ na-ajọ gị sigidịka ogbe ọgwụ bụ olu m ụzọ kpere m azụ nye m akụ na uche nye m agụgụ isi nye m mmụọ nghọta nke mmeji nwa nwere ebu ụgbọ nwa na m gwara unu ụgbọ nwa ubi elimiri nwa ụgbọ nwa bụghị iburu na-asa unu na anyị mara ụdị mmezi nwee mee nwa anyala ụgbọ nwa anyaleti ya mana ọ bụla na-atụ anya ọdịda ụgbọ nwa na-aka anyị ụgbọ nwa ka ọ gbacho ameghu na ndụ anya bụ ya agbacho na agamniru anya na-ebibe ya agbacho na mụ ha mapụtara sị ka mmebe ive nọ na-atọ m ụtọ ọ ka mmebe na anya bụzọ ive mmefezi mana ụdị na usi na-etinye me na-arụ ka anyị mapụta ala ire atị sị ka mee n'udo o nwere ike imenwu nne ya bụ na onye nọ n'esi na mụ bụ dịl ya nọ n'isi na-aka ọrapụ iwe ya chere eze nke m buzeli mkpa m n'isizi buzeli nke m n'isizi ma mụ na ngara mgbe ehukọrọ okwu ụwa ma mụ na ngara mbọ a na-akwara eche na akpọ nwa ya ma mụ na ngara mgbe abụrụ ovu amegwu na onye ahụ dị ọna ahụ nne ya ebu okwukwu ụzọ na kpola na m na-echara nwoke ajọ ibe amechara nwaanyị ajọ na ekpere m n'isi nwoke na isi nwaanyị bụ agamniru ibe akwakụ n'ibe enwe n'isi nwoke na isi nwaanyị mana nwoke nọ n'esiza ọnwa ya nọ n'esiza na nke ha rịbịa agarọ ọ na ihe ha rịbịa ememe ejiri rapụta ive ihe nya ahụchasịrị ya anyị mekwu na onye anyị eji anazeli ndụ jiri bụrụ ọkụkụ ụzọ na kpola nyaka nna ekpe nwa sịkọdụla anyị na mma tielu m ise ka ọwa nwa agaala gị nyaka na-ekwu n'isi ngị bụ onye na-aga nne mana agwagasị ngị dịka ogbe ọgwụ chia ozi nwa gị na-ege ya na-agbasị ya ka ọ dịle gị na mma ebe ahụ ọ bụ na ndụ ise igbo bụ igbo chụoke m nzu toonu nzu jemere m aba toonu nzu gasị ndị gana toonu nzu makatụrụ ịtọ nzu ya mere toonu nzu tupu mgbe na-abụ yes chụoke abịa m gbughasị ndị gana m ya mkpere na nzu ka mkpere na mmanya
otu ndị konugbo n'ọgụ ka anyị jiri na mmanya nwa tụgbuo ndị ajọ mmụọ tụgbuo ndị ajọ mmadụ tụgbuo ndị ilo na-asị onye si na ndị si na iwu igbo na-adịrọ ndị si na omenala igbo ya to n'ụzọ ndị si na mma igbo bụ eji na-agba alịlị ka anyị eji na-agba ọdị taịmụ ndị si na ive ọma batara na ndụ anyị ama eji mmanya ike nwa na-atụgbuozi ka ive ike mee na ndụ ndị dị ọna si na ndụ na ive ọma emere na ndụ mma igbo si na ive dị mma batara na ndụ anyị bụ igbo ọsị dịka gboo n'ọgụ na mmanya gị nzukọ edo atụ m ka udo dokwa na ndụ anyị chioge m na mmanya gị igbo bụ igbo nwa igbo ibe anyị na-eme ive nwa bụ omenala anyị ị nọ n'ụlọ okenye n'ọbịa ọbụla ị nọ ikpe na omenala gasị omenala ga-atụzina gị egwu omenala ga-agbazina gị bịale nya gbazina gị yale nọ njirimara ndị bụ njirimara ndị chukwu kechele nji ka ọsha o mere misteki chukwu kele mba dị iche iche o mere misteki ịmala onwe nke gị na-eme bụ njirimara unu niile mevie ma anyị na-emewe ịkwụwa aka gị ọtọ ịkwụwa aka gị ọtọ na-ekwu gị bụ make sure na-ebu gị n'ime obu gị na obu gị dị ọcha obu gị dị ọcha na-ebe plan na mmadụ ajọ ebe ọ bịara egbu mgbu onwe ya bụrụ ajọ ọgụ na-ekpele gị ekpele na-asụrụ gị aka n'obi na-emere nya ive malịmalịa nke na mara amanya ọ dịghị adị m n'otu dị ọnwara ma agụrụ anụ ma ekechiri ma nye ma bụ n'ụtụtụ na-ebi ọ bụla sị na ọ bụla na-ekpele m ajọ ekpele bụ ajọ mmadụ ka ebutu min na ekpele m niile bụ ive ọjọọ ive na-eme ajọ mmadụ mee gị ive na-egbu ajọ mmụọ gbuo gị ive na-egbu mmụọ ajọ aka gbuo gị na ndụ ive niile na-ekpe n'ụlọ ụka isi ekichi ive niile na-ekpe na ekpele niile bụ ovu ive niile dịrị ibu tama ebi gbara sị kata ma nkịta mmadụ je tagbu nkịta anyị nke anyị tagbu nke mmadụ ka anyị kwụ ụgwọ nya bịa anyị nọ na ya omenala bi omenala na-akụ abụ nọdụlụ onwe gị kwụrụ na yolen onye pụtazasị na nga akwụrụ na yolen aka ọkwụkwụ gị na yolen gị ịmara onye na ndụ onye ya atọ di ya bikọs na ọ bụrụ onye akwụ ya ligidi ya maka ndụ enyi atọ bụ ịmalị mmụọ gị na mba ose mana ọ bụrụ nsọ ọbụrụ sa ngị nọ n'elu ụwa na ọbụrụ sa ngị ike tọrọ onwe gị na laịf mana ọ bụrụ sa ngị sọpụta ụwa na mmụọ nụ gị n'ime dị meni mmụọ nụ gị n'ime dị meni mana ịmalị ka esi nwa kwado ụdị ebula mmadụ n'otu dee mmadụ asị na agbara ka esi anya yes agbara ka esi anya ihe abatara bụ mmadụ na onye ike bụ mmadụ na-emetụtụ gaga ije isi ka imitate we the person ịmara we na-ebu the person ịmara arụ na-ebu the person ịmara mmụọ na-ebu the person jos mmalị nke magodu mmụọ gaga ka amazi ka eji nwa na-aga mana ihe na-egbu anyị bazụ abatasị na onwere ebe ibe ma ibe na-eme nwụbụrụ na-elekpọsị na anarọ mmanụ nya bụ ihe na-eme nya bụ ọnwụ na-egbu anyị bazị taa anyị nya bụ nsogbu na anyị bazị na-enwegodo nke today nya bụ na mụ na ayọngịbe ya na-ege m ntị na ayọngịbe ya na-awọchi nne iji na-abụ ive nwa na-eme azi ive onye ike gwụrụ ive na amarị ive na-eme ma mara amarị na ive ndị eme bụ maka some people kpọrọ omenala anyị asị maka some people si na omenala njirimara igbo abụrụ ya maka some people si na mmadụ njiri asụ igbo na mmadụ nji na-eme njirimara bụ ive ọzọ mmadụ nji na-asụ asụsụ obodo ya onwe mbọsụ this guy na-akpọ onowu pụtara na-akọcha mmụ agụleri be anyị nnechi anya mmụrụ ya mụ bikọs nji amụ ya ana m efolo the guy na-efolo gwu ya normally o azi ihe ọbụla na-eme ana m efo onye bikọs na mmala ike ọbụla bụ nwa afọ ihe ọbụla eme meji na-atụgharị gị mana ọ kacha ọ na wuri akpọ mmụ be anyị black day adịrọ m happy maka why maka onye maka wuli kọja akọdịtini ize maka ovu onye ị na-akọcha obodo niile ijiri maka ovu onye na-akpọli obodo niile anyị sịkwa na anyị bụ igbo arụ nwere na-azi abụ ọnwa anyị n'anya ekọkọta ọnụ anyị kpatara eji ekpe ụdị aji ekpe ha nọdasị wulisi fọgaja na dachi wuli anyị na-ekpe na ọ bụ na gọvanọ ndị ọzọ ị na-echiwachara na Anambra steeti mechegodo ọ bụ na afọ niile mechara ụdị wulisi nwere eme Anambra karịrị like this today ma still yet na-ekpe gosi gị na ọ dị anụ na ọ nwere ya eme ka mmadụ niile na-abụla ovu ọ nwere emekọ mmadụ niile gba na-abụla ovu mana ihe matara niile bụ mali njirimara gị mali ebe isi mali nke gị na ọ nwere ị na-eme mmadụ gị nwe ị na-eme ka impress mmadụ mali na onwe gị na-egbu evụlụ mee ife si gị n'obi ma ife mali na ife a na-abụ nke bụ nke gị na nke dị mmụọ mma nke dị mmadụ mma gị na-eme ife o nwere ụfọdụ ka mara mana mgbe na-eme ife n'ebe mmadụ na-anọrọ na-agwa gị dite na-agwa gị sị na ife mara ngara mgbe na-ekwu n'ebe na so onye nwere ike ikwu the right thing mara ngara mgbe okwula na onye nwere ike ịkọwa mara ngara mgbe mere n'ebe bụsa chukwu nna azị enu na anị bịa gbara mara ngara mgbe asieli aja anyị azị the wall ụdị akụkụ nọ n'ebe mara ngara mgbe ọ nọ because na nwere ike ngwacha gị something na ị pụrụ iji akọla another person another thing and onye ya ebelive nwere ike ya ebelive na nke a na ịkọli ya nwere ike nwa na ọ batazi na akọza mbụ na mma bụgolo onye ntụ
why no onye nọzi why na chukwu nna nọ onye nọ n'ebe gị na mbụ na-ewebata onwe ka ọ gbata olu gị dị sị na ọbụla ha na-akọsi eme so na onye na onye nwere ike nwere right to say n'ebe mmadụ nọ bụ enu na ana bụ ihe na-agbalị mmadụ asị elu mana ihe matara ndị bụ make sure na ị na-eme the right thing make sure na ị na-eme the right thing. ana m agụ nso na omenala anyị abụrụ nji na-agwọ ọgwụ na-ata winch na-achịgbu mmadụ bụ na bụ omenala anyị na nwere eji amala anyị omenala anyị abụ na unu n'anya na o nwere ndị na-achị obodo mgbe abụla na-akpọ ọsọ ya egosi unu na ive bụ ive mosecha ndị na-agụgoro ụmụ adị bụ mmụ ezi agụrụ otu anyị mmụ agụrụ eri anyị mgbe abụ na ndị ọsọ na-achị n'ezi agụrụ otu amagodo m ka aba anyị amagodo nke ezi agụrụ otu bụ anyị dị that time na-eme ive mana ive niile bụ original mana ive niile bụ pure kịta look at ekpọrọ ndị mmụ ive na-agụrụ akwụkwọ ndị oyibo mmụ oyibo ndị isi oyibo ekpere wee na ọchịchị obodo na-adazi ụdị obodo onye asọba obodo na-adazi ụdị obodo si na-asọba na-adazi aga kedu ihe na-ebute anyị si n'oyibo apụtawo n'uwe oyibo imagine now godu na-ememe nwa ka anyị Igbo na-adala disi onye maziri ọ bụrụ na mgbe time azị ọbụna ha nọcha ọnụ ụwa nwa na ka nke ụmụ nwa ya eji nwee busy their own life ka anyị rani ka anyị ji ka anyị nata n'azụ ọka amamihe nwa adịrọ ọzọ mma ọka amamihe mma ya ole oke nwa adịrọ ọzọ one of my brother na-eme ọ na-efeel not the smart well nna basa ị na-adị the smart man that's your smart don't go too much you boot to yourself ịnọdụ na-eme m gị kedu onye ịbụ ịma na ọlele kepụta na life ịbụ guy ịbụ nke ma nwere dọlga anya mee mmadụ ịbụ guy si na akọnuche gị ọ bụrụ na ya ọ bụrụ disi dres ọ bụrụ disi emebe na ọ bụrụ na ya emezi gị ka isi na nke ndị nna nna gị wamelebe ajụ na nke ndị nna nna gị wamelebe atịtị ibe ndị afta ya bụ ma ive ọbụna ọ bụrụ ego ọbụna ọ bụrụ ive ọzọ na ndị asọsọ ego bụ ive ngị na mbụ ji akụ yes ịmarazi na ego na enwere ego ihe kpacha m ihe eliro dị money eli ịmarazi na nwere ego ya kpacha na life immediately kpachara the money adịkwa n'anya gị mana immediately narị that money abụrụ sara o nwere ọzọ ihe nye akaụntụ ka the money si ga but live your life kwụ ọtọ kwụwa ndụ gị ọtọ live ndụ gị ụdị ọ dị ka echiri n'ogodu ọ bụgodu n'ụwa na-ekwugodu gị ajọ ọnụ mana chukwu nna a na-agbalụ gị asị elu chukwu ga-eji na-agbalị gị bụ na ọbụla mmadụ na mgbe ọma na-atọ na-ekwu gị ajọ ọnụ na onwego some people nke na-abụ mekere one otu ya ma si yes na this person ọ bụrụ ha nọdị nọ n'ọbụla na-ekwe kọsa eme ebe anụ na-abụ nesa chukwu na anụ n'eluigwe amago yes na onye dị n'ọbụ na ọka eme that's why njesi ime niwe gị impress mmadụ ime niwe ka imeta obu mmadụ ọ bụrụ mụ na ọ na-agụ n'okwu na arụ na many people bụ mụ na many people na-enwe anyị na-agbọtọficha ọnwa anyị na-agbọtọficha ọnwa anyị anya ibe ji agbọtọfara na mụ nwa metekiri nonsense from anybody ime na bụrụ ogbo nche njele gị that is mean life dị n'ode o nwere ya nọ n'ebu na o nwere ka ime ive ọsụa m n'obi ya ọnọnya like that abụrụ m that kind of person ime m something nwere ike ịgba gị ọ datakwu na anyị ga-akọ ọka ịkọ ọkọ mana ife mmemme sure bụ na demara ga aka ụdị ọkọ mmemme sure na mụ nwa nọ na my right mmechekwa nchọpụta ọbụla mụ mejọrọ gị mkpọ gị nọmalị nyụọ gị mgbaghara onwere dị biga than ịyọ ya onwere anara emejọ mmadụ onwere ohe dị too big na ịyọ mmadụ ayọ na imejọ mmadụ bụ ịyọ mmadụ mgbaghara ife na-anya ya bazi nsogbu today bụ n'ihe emejegodo mmadụ isi na mmadụ onwere ọ bụ na onwere onye anyị emego na ya bụ nọsens na ya bụ nke na ịkarịrị ya chekwa ntị o ụdị anyị nọ anyị nọ today ị nwere ike ka mmadụ enwe ego ịkarakwa mali ije ije like imegide mmadụ ive ọjọọ ị nwere ike ibelong go n'otu if ị nwekwa ego feel any intimidate everybody ọ bụrụ everybody ka intimidate as far as the person jiri gị ọvọ that's why ya eme na ive ọbụla mmadụ na-eme n'ụwa kwụwa aka gị ọtọ iji na nke gị ọbachado onye ọzọ isifoketi na mmadụ maka na onwere onye ahụ na-ebo maka na onye ahụ na-ejiri ego ọ maka na onye ahụ enwere ọnụ okwu na-enwere ọnụ okwu nwere ebe o nwere ọnụ okwu na-ejiri ego nwere ebe o ji ego na-ejiri ego nwere ebe o eme ngịbe eji ego jara eme so ifili na nwe ego n'ihe na-ebu ibe niile ọ ịbatazi ife ize n'ihe ji na-ebuchiche everybody na level gị akacha level ndị ọzọ mee chukwu na-enye level na ọ bụrụ mmadụ na-enye level inyere onwe gị level ego nyere gị abụrụ na chukwu ya enye gị level ịmana ọbụgo level lasting level inye onwe gị level anyị nyere gị nwere ike within a seconds level a na-etido ife nnecha anya n'elu ụwa manụ wee nwere isi bụ ebe echegide ọnwụ ma na-apụta mbọsị ejele ejala na-apụta mbọsị na ọkụ mmadụ bụ mmadụ etiripụrụla ọkụ ebe anyị etiripụ ọkụ kedezi a na-azọ n'elu ụwa kedezi ndọrọ ndọrọ anyị na-azọ n'elu ụwa ụmụnne m ka anyị jikọta na aka ọnụ ka anyị mara na nke anyị ayọka na ya unu si gị ka na-egenyekweni ka na-esonyekweni inu ozi nwa gbasa anya folo anyị na YouTube anyị folo anyị na peji anyị mana nyekwala anyị aka na-eshi anya nya dị na gị anị nya dị na gị ịkpọnye asị
nyadị na gị ka nkọ ya eli n'ebe nwa n'ife anyị agwa m nsu n'ife anyị na-emebe bụ ive mmụọ a na-emere ive abatasị anyị na-abụrụ karịta ọkụ na anyị na-ekwu agwa m nọmalị mụ na nwa maragodo okwu okwu na mara ekwu bụ otu m oyibo m igbo mana mụ agwara nsu na mbata ebe bụ ive dị spirit lead m ka m ga-akọrọ unu ka m mma gwa unu n'ebe nwa so nne ekwukwa nye ịfụ ya na dị mana nji approach ya adịrị oke ọ na ụdị nsa eme mba ma nwelie na ife na-ekwu bụ dị nji mụta nke m ka m ji ekwu ya then nke nwa efilizi na ịmaliri nne n'onwe gị na ịghọtali mmadụ min iputuo m tru na amachara ebe amacha dan iseri ya bata bịa kastigeti weze n'azụ ị akọwazi ebe na amarọ ife ịkọtala ụdị gị n'isi ife ichetala ụdị gị n'isi ịplantala ụdị gị n'isi ọ na-anọ today amachọrọ mma gbachili amachọrọ mma akọtọ amachọrọ mma megide mana ihe nchọrọ bụ ọdịmma nwoke na nwaanyị because na sị na ovu onye na-emekọrọ convoy na life ovu isi bukie ovu kpa bukie ọka so ị nọdụ fili na anyị machara ibe niile dị n'ụwa mana na eburu uche gị kachara uche ụwa niile na-ebe mmadụ ebele ka arịbe gị kwụsịrị dị afọ ifile na arịbe gị na-eme ife na-abụrụ ya ịkpọ ọnya jụọ ọnya abc then nke masị nweziri ike ịgwa gị dan iji ịnọdụbezi kọwaza nụda tin omenala igbo nwaanyị na-eme ife onye ọbụla bụ onye igbo onye ọbụla bụ nwafọ igbo ya gwagodị gị malụ na omenala igbo ka anyị bụ igbo ji bike nka mana bi na anyị bụ azị pụtaziri kịta na-enwebezi aka n'isi na ya ejewe akwụkwọ wel na agụ akwụkwọ na ahụ ụzọ na amaghị ihe rine ọ na-emezi anya na-akpọzi nke anya sị look at your life today ego na anyị ji dị ego igbo arụ napụtagodu na afrịka as a whole na igbo so akpọwa tribụ ji ego na igbo nwere ike bụ nọmba 1 na ọ bụrụ na igbo nwere na igbo bụ nọmba 1 onye ka na-asị gị na ndị awụsa ji ego ndị awụsa rapụ ego mma awụsa afọ na ebe igbo mara nwaanyị mana the problem ị na-ekwu wute ego na iji iwe na yaga ụdị a ndị awụsa no today ịbata n'obodo awụsa rapụcha ndọrọ boko iwe mmụ drama juru dị a mana ịbata n'obodo ove ịmara yes na ndị a na ha nwere njirimara a na-apụrụ atụtụ nọmal ọ bụ yoruba ka ya bata na sọsa ebe igbo bịa na nwa ya si ele ahụ nne mana mụ na ayọ gị si gị biko mara ebe isi ịkpọ na be gị asị ịgbakọta na be gị ịgbakọta n'obodo n'azụ maka na ị gabata ọ gị aka maka na iwu ụzọ isi yes na eme ọlụ iwe rine ohu nwa ọ ga-abịa na njedebe nkịta anyị mana na yohane gị si gị diko ka ị nụrụ ya jiri emele ive kpọọ tuwo ndị ji etuvu ma nwere ndị ji enwe tinye n'ihe ọ bụrụ ọka na nwere nna gụ na-ekwu everytime sị na in every nonsense na nonsense ị ọbụla mmadụ na-akọ na o nwere sense dị a nwere nke anyị bụ sense mana ndị mara n'iru kọmpụta n'azụ abụ ndị lo na-asị abụ bụ wabata n'okwu mmadụ wabata nye mmadụ na-eme ife mmadụ bụwe na-eme instead why pick the point why achọwaza ive na-abụrụ ya dị azụ ife ahụ nwere ike iji ngekpeta the person ife ahụ nwere wa achọwaza fort dị na the ten na ya kwuru rapụzi nwezi nke ezigbo dị a maka gị na anya ụvụ mana mụ na yọ gị be ya na-egenye n'inwepụta taịm gị si gị diko gbasa ozi nwa shie enya ka ụmụ igbo nọ na mba ndị ọzọ malị na anyị na-ekpe nzu malị na anyị na-aga ọjị na ọdị anya bụ olili nsọ nke anyị nya bụ ekpere nke anyị nya bụ ka ị na-eme ọ na-abụ nne amasị gị na-adịlị gị na mma ka ị na-agbasa ozi nwa ka ị na-eshi ozi nwa ka ndị ọzọ ntị ndị ọzọ ka olu ndị ọzọ ntị ka ndị ọzọ vụkwa ya amasị gị na ihe ọ bụla ị na-eme n'iru ka eji nwa na-aga n'ụzọ gị ya bụ ụzọ mmiri bikọs na omenala bụ ụzọ mmiri ka omenala bụ ọ nwere ọbụla na-eme omenala n'ala aka nne ma ị mara ime na-emekwu aka gị ọtọ na ụmata dị nsogbu ọbụla bịatalị gị n'akụkụ na ụmata dị ọnwa ọbụla batalị gị ịya akọ nka hayes bụ time go eteki ndị oyibo agwahụ gị sasị na time his everything as na time na-edele na-azọpụta ibe niile ọhịvụrụ so nke be ya nọ na-egenye nne amasị gị kwụwa aka gị ọtọ ma believe na omenala anyị ya dị believe na omenala anyị bụ only time tụrụ ife ọbụla na-abatụrụ gị believe na only time ka o eteki na time a na ihe nweta onwe gị ihe mere nga nchi gị na mba ọkpalị ma malichi gị mali ebe isi mali ka esi na-apụta ụwa imezigwo na chukwu batara bunye gị ego onye pụtara n'ụzọ igbo jamụ ego ifilize na life gị echenjigo mba life gị chenjigo du mee ka ndị nogu n'okpulo mali nọ nwere njirimara gị mee ka ndị nogu n'okpulo mali yes na nke bụ nke unu dive na ụdị anyị batara life gị chenji na ifilize na nke gị bụziwe na ndị aka ndị n'okpulo echi ụdị nke eji gị gụrụ o nwere nna gụ nọ mbọchị sụ na ụdị amụ bụ ngwa ụwa ọdụ no today ọ bụrụ na mmụọ ebunye omego na chukwu okike abịa ebunye omego today ego mmeji na-alụ ụlọ ụka bifo ọlụgodo data ụlọ ụka ahụ
mma make sure ma na ọbụna na Anambra steeti anyị na mbata ndị mara obiwe ndị mara dia family na obu ndị isi ka mma mpịalịwa dị ya because na ọ nwere ive kada ten nya bebe anyị dekpele chiwo nke anyị ndị dị nwechara obu nkebe ndị dị nwere ọgbọ mmụọ nkebe na ka anyị dekpele chiwe and ihe ọbụla ịbata na niile isi ihe egosi gị na ọ na-alụ ọrụ ịbata nwee mebe na-abụrụ ya mgbe enu bụ enu mgbe anyị bụ igbo mara nwaanyị mgbe obodo na-alụ ọrụ mgbe obodo malive dị n'obodo ve ịbata n'obodo bata n'obu nwee mebe na-abụrụ ya obodo tielu gọwa na evu omega n'anya o nwere nke m vụrụ dada dị enyere mmadụ na ndụ ndị mmadụ na-agbakọta na enyere na ndụ na-emere nke ndị na-aghọtara nne ọ bụrụ na ndụ ka enyi dị pesin omenala ka na-eme dịtị mgbe omenala dịba ụdị na-eche dị pesin ọwa ahụ itiele dị ọwọ kpochie enyi di ya unu chechara that guy ma ọda manụ ara awọrọzi ọzọ n'elu ụwa gosi gị na obodo nwe n'aka na ndị mmụọ ndị isi ya ndị obodo aja na obodo achụ ọgwọ dị pesin n'ọnọdụ dị ụdị ọgwụ gụtara nya agwụọ ụdị otu gụtara nya nọdụ ọ survive ya because na nya bụ njirimara nke nya bụ omenala nke so diko ngị bụ ya nọ nne mali nke gị ka ị na-esonye na awa ochive a diko ana ma ya oge ọbụla ayọ gbasara m ozi chie enye ka olu onye enu ntị ruo ya na ntị anwa ya ogosi gị na iwe ọbụla iji eme iji eli nri mgbachi agbachiri oge ntụchi atụchiri gị anya bụrụ oge icheta ibe emele nwa nke emele nwa ya nke dị mmadụ nke emele nwa ya emenye onye si na ndụ ịdị adịrọzịa mma onye na-ebu ọkụkọ ụzọ na kpola onye si ya nya ahụchasịrị gị na ọrara anya eme omenazụ ya onye si na isi gị na-adị mma na nji isu aja isi nke ego eji na-asụ ya ọmalịkọsị adị nke bụ onye na-esonye na-akwụ aka gọtọ na-agbasara m ozi nwa ana masị gị na n'iru ka eji na-aga na ihe na-emeli igbo ibe adọbana agwa igbo ịka nga ngwa owu ọdụ ya eji na-ebu gị na-ebunyitekwe na akpa na ndezi kponyite ọbụgo na chi gị na-alara ụlọ kponyite chi gị na ọ bụrụ anọ nni nwere isi na-ebi ya obu ika nga ngwa owu ebu gị tụrụ bụ ọbụna chi gị na-alara ụlọ kponyite chi gị ga mụrụ anya and ngwa na onwe gị nọkwa na ịmali chi gị na mụ bụ mmadụ nọ nnọọ nwere ọkụ ya ọzọ na ekpele nwere ọkụ ya ọzọ na-abụrụ chi dị m obi ụwa ka m na mbọ na-akpa ọ na-abụrụ mmụọ dị m obi ụwa ka m na-akpa ọ a sị na ihe karịrị mmadụ akarịba ochie and ibe karịrị mmadụ n'elu ụwa ọ bụrụ ha mmụọ emeli gị ya bụ ebe ọ bụla ị nọ mali yes na ọ bụla abịala ụwa bụ ya na chie na mbọ ụwa bụ ya na chie nwadọ na ma ọba ya agaziele gị ka ị na-awọchị wa n'iriko gbasa ka olu ndị ọzọ ntị ịwọchị anya ịmalụdụ ọsị ga bifọ malị na ụdị a na mụ bụ ọnwa na-ekwu okwu nwa na mụ na emechi ụka na n'ezi agụrụ otu jesikwa n'ike tiche bandị n'ụlọ ụka ma na-emekwe mana a na-eche ụmụ na-avụ na ezi adịrị ya na mgbe na-abụrụ omenala dị ya n'ọlụke na ọnọdụ ka akwọ ka anyị alịsi n'ọlụke na-eri anyị na anya bụrụ akwọ ka anyị ji na anyị mụtara ihe dị ya ka ntị nwere like that mana ọ bụrụ omenala anyị nya bụ nke bụ ya nọ na-ege ntị malị nọ n'ụka bụ akwụkwọ bụ mmụta ije ọsụ iwe ka a na-akụziri anyị ọdị anụ ụka na-akụziri anyị na omenala na-akụzikwala anyị like that na ọbụla anyị na-akọwa omenala anyị elitu azimobele ndị mmagburu omenala mmanya akọwa at least mmadụ na-etonite amali yes na ọdị ka omenala dị n'ọhụ ọdị ka ọ dị mana ihe mere bụ na a na-akọwarị ya kata m ya sị ka ibe niile bụrụ ibe na-agụ n'akwụ ya bụ na m na-ayọ nwoke na-ayọ nwa ya sị gị ka ị na-esonyela anyị gbasa ozi nwa shie anya ka olu onye enu aka ruo onye n'aka biko na adịle gị na mma dịka gị na wọchị na-agazie ebe ọ bụla ndụ ise